Alo moda. Alo mia. Eziokwu. Nna m. Di m anọsi ike. Onye bụ ụzọ wee kpee ego iwe na Nkpoka. Nna ka anyị na-echeta ụlọ na-amala ụlọ nzukọ na-amala anyị nzu. Anyị na-amala ụlọ egbe. Ofu onye ha anụ ụdị egbe. Ofu onye anyị anụkwa mkpọtụ anyị. Anyị adị ejela obodo na-anala obodo. Ife mere ụlọ unu ji wee dị ebube. Emekwa ya nwa ụmụ ụlọ. Anyị adịkwa ebube. Otu anyị gọdị otu a ka ọ ya adụọ.
Thank you.